Nzuko Ndigbo South Africa na-akpọ mmadụ niile na nnukwu mmemme ha na-achịkọba akpọrọ ịgba izu ụmụnne. Isiokwu n'ụbọchị ahụ bụ Igbo werenụ nwayọ. Date 11th October 2024. Echi ya bụ 12 October 2024. A ga-emekwa nnukwu mmemme ha kpọrọ Igbo Heritage na Innauguration of Executives. Venue ya bụ ebe ya bụ nnukwu mmemme a ga-adị bụ na The Glen Venue, Gasfontein, Pretoria. Time 2 p.m. prompt. Host Honorable Emmanuel Echezona Okoli, Mayor, President General Nzuko Ndigbo South Africa. Royal Father of the Day, His Royal Highness Igwe Cyprian Marabuchi Nevobas, Ogilisi Igbo, Eze Ani nke atọ of Mako Kingdom, bụrụkwa Chancellor Peaceland University, Enugu State. Special guest speaker, Chief Dr. Nwachukwu Anakwenze, Onowu Apagana. Special guest speaker, Honorable Chief Mike Okudele, Minister Plenipotentiary, Nigeria High Commission, Pretoria. Guest speaker, Advocate Smart Mobi. Professor Francis Nwonwu Odezuligbo, Grand Patron, Nzuko Ndigbo South Africa. Chief Chuks Felix Okoye, Nze Eze Ezinwanne 1 na Iwoku, Eze Ohamadike, bụrụkwa Life Patron Nzuko Ndigbo South Africa. Chief Speaker Igba izu ụmụnne bụ Chief Dr. Ben Okoli, Ugwumba Ndigbo, Obi ndị Idatọ na South Africa, bụkwara Grand Patron Nzuko Ndigbo South Africa. Ya bụkwazi Chairman na nnukwu mmemme a on the 12th a na-eme Igbo Heritage na Innauguration of Executive. Chief Paul Agem bụkwazi Patron Nzuko Ndigbo South Africa. Chief Ben Adiele kwazi Patron Nzuko Ndigbo South Africa. Honorable Paul Onyekwere, Patron Nzuko Ndigbo South Africa. Special guest of honor, Chief Ikenna Obele Okunze Agwata, Dr. ABC Okoko, President General Ohaneze Ndigbo South Africa. Ndị otu dị iche iche ga-anọkwazi ebe ahụ dịka Nze na Ọzọ, Igbo Ezue, Nikasa Nusa, Supreme Eze in Council, 7 Igbo speaking states na South Africa, Sisters Fellowship International, Igbo Obi, Okpotokpo Adigbo, People's Club of Nigeria South Africa, Ndị Ichie Pretoria, Ministers Forum, Doctors Forum na klọb niile bụ ndị Igbo elu ndị ọzọ ha ncha ga-anọ n'ụbọchị ahụ. Maazị Bonaventure Onyejuwa Chiefs, ya bụ Chairman Organizing Committee. Honorable Godwin Chuks Ude, Committee Organizing Secretary. Honorable Jason Osuafo, onye ọ ga-adịrị mma, ọ ya bụ moderator ya bụ mmemme. Lotakwa na ihe a na-eme bụ ịgba izu ụmụnne ga-adị na 11th October. On the 12th enwe Igbo Heritage na Innauguration of Executive.